ụmụnne m ọ nọ nwekwerechi ọnwa nọ nwa mba nọ ihe m na-akọrọ nụ mere na November last year. Anọ m otu nwanne anyị nwaanyị kpọọ m na fon si m nwa mba nọ m zaa so ụjọ dị ya na nne die visitiri ya na eko nwa n'aka na nne die visitiri ha n'ụlọ ya ka nne di ya nọ na kemgbe nne di ejiri bịa n'ụlọ na di ya tọpụbara ya ọnụ nne di ekwe na tọpụbara ya ọnụ na m hụ ihu ha na nne di bịara n'ụlọ kwa ga ite ka na-eshi ihe ọ na-eri akụta ị jụọla na ya ihe mere ya sị nwa mba nakwa mmadụ nye ihu ga-ejụ ajụjụ na m hụta nne di na-eshi ara ya anya mgbe ụfọdụ kwebege n'akwa ọ begebege ya wuru ukwu akwa ehichacha anya ya na-asị leke ya mere na ije di ya bịara ya mụrụ nwa na-enwe ihe segara ya na di ya bifo nne di ya bịa ọ gịnị wụ ihe di ya kọrọ nne di ya ọ na-ajụ ya ọ na-agwa ya ọ gịnị wụ ihe ya mere ya na-eche n'obi ya sị ka ya kọsatụdịle m ya nọ biko na ọ gbadịne ka ya mara ma ọ dị oke ya nwe iburu akpa ya gbalaga gbakwurugodu nne na nna ya ka ha kpọzie ha jụọ ha ihe wu iwe yote nne di ya ga-esi bịa n'ụlọ ya kwana ihibi anya mmiri kwana ibe akwa okwu ekwele ihe ya nụtara kwucha m si nne m ya kọtatụgodoro m gbasara ije gị na nne di ṅụ mgbe ị na-abata unu sị gị bụ okwu enwerete gị na-eshirighacha ọnụ ya sị nwaanyị mba nọ n'ebe na ihe nwaanyị nabata ya na m hụrụ apọlụ na-ekesi ya na nne di na eji nne di ya mere ihe niile na ezinụlọ n'ihi na nne di ya mụrụ ọtụtụrụ nne di ya mụrụ ụmụ nwoke 7 and ha niile megecha ọfụma na di ya toro oke nta na nwoke na ọka ada na ka osoga ada toshiri ndị ke nwoke 7 na total nne di ya mụrụ nọ 9 abụọ ha alụkwala n'ụdị na ada nne di ya rụ ka angel na enwe ihe mere na ada family ma meeting a ga-asị chere ada nne bịa and ọ bịakwa na ogodo mmadụ ogodo esemokwu ọ ga-emeji ya otu ọbụla o chedere na ọ ga-emeji ya na otu o chedere ugbu a na datin mege di ya ekpere ọchọ tụpụgara ya ọnụ n'ime ụlọ ya na ya abụọ nọ mekwene nne di ya yege ya ọnụ n'otu daa means ada nne di ya nụkwune the 10 ọ baghị uru ikpewe na ụjọ dị ya na ụjọ dị ya na ya amaghị ndị a plan ka m si nọkwa enweghị ha ga-plan nọ nne m ịma ihe ị ga-eme ya sị m biko gị buru akpa na ọgba ọsọ that means ị chọghị solution ị ga-aga di gị pụwa ị ga-jide nne di gị kpebe ige n'akwa jụwa eso chefucha na sosu n'ọrụ na mma gị na ya abụọ na asịgodo na enwere ihe i mere na ọ right nọ ịma ihe ahụ i mere na ikpe ya ma ọ mee sọ mụrụ ụmụ 9 gị ekpe gị gwa na o shi nwere na ọ wụla queen mother ma ọ bụ onye ihe ga-emenwe n'ime ụlọ ya hapụ ịjụ onye ahụ mere ihe ọjọọ sọ gịnị kpatara iji mee ihe ga jụọ nne di gị ọ wụrụ ijide egbu ikpere bute anya mmiri gị gwakwana ya na ibecha ijucha ihe mgbe ọ na-ọgwa ahụhụ ihe bụ ihe i mere na ị ga-alawa n'ụlọ nne gị na nna gị na parents gị gaza agbu ya jụọ ya iwe ya ma ya wụrụkwa ihe ọ ga-awa ọnụ echi ọ gaghị asị che mmatakwara na ọ gwa gị ihe ọwụ bụ ihe i mere na ị nwere right ịma ihe i mere na ọgodo criminal a na-egbu egbu a ga-agwa ya offense ya before akpọgbuo ya gwa nne di gị ya gwa gị na ị deserve na ị hụrụ ya n'anya gị na ya abụọ enweghị nsogbu na ọ gịnị nwe ihe ahụ i mere ọ gịnị nwe ihe di gị gwara ya ọ gịnị nwe ihe ọ nọrọ ele ihe mere na something dị wrong na ọbịa n'ụlọ gị mgbe ya bịa ga-ehibi anya mmiri na-ebe akwa bịa na-eshi ite ka ya na ya ma na ọ gosi gị na iwe we gị na action iji action egosi na iwe we gị ya agaghị solve the problem ọ gaghị eme ka ọ hapụ imegide eche ya wara anya mmiri na ohi bigiri n'aka ya dị ụcha na ọ gwara ya ihe ọ wụrụ ihe nwa ya nwoke gwara esi emere ka ya goro n'ọnụ ya biko ọ iburu akpa gị mee gịnị lawa n'ụlọ nne gị na nna gị na ị gaghị handụlụ ihe na o megị ngala na ịhụrụ ya n'anya dịka ya ọmụda ụmụnne m ya sa ọkwa ya na nwaanyị mba nọ na mbiko na ote m shekwu gị na m sentatara ya nọ na voice note ka ya practice ya m sị don't worry m drọpụrụ ya na voice note ya gụọ ya gee ya ọtụtụ oge gazie ntụ gbotoro nne dị ote ihe nne dị gị kpebe akwa according to her ọ sị nne dị ya nta jụwa ese nwere ihe ọjọọ ya mere ya sị mba na nnabata ya nabatara ya otu esi nabata ndị omi nwunye nwa ya niile na eke ọ pụrụ iche na o chetara dị dee ya na di ya gbachara nkwụ batara n'ụlọ ya emere ya omenala ya nne di ka ya mere ya mgbe ọrụ ndụ kwụsị ya n'ọnụ mberede sie ya isi shu ya si yes mana ya chetachara ihe a niile na ya enwe ike ichefu data na-echefu ya si ya good na ya chere ya kwụsị ya n'ọnụ mberede sie ya isi shu ya isi shu ya ekuru mmiri jụrụ oyi ka ige kwuo okwu ọma welcome onye ote nne di ka esi welcome ya bata mụọ 9
nine ahụ enwekelala ha n'iyi di ya otu n'ime ha. In fact na di ya na ọ ndị ka nta na ihe jiri ya ịhụnanya na ọ batakwala na ụmụ nwa na di ya emega ọfụma ya kpele mbụ na ya ego ese ọ gịnị kpatara ọ ga-eji ere ya n'ụdị ahụ na ọ gịnị kpatara ọ ga-eji ekwu okwu ọjọọ ọ gịnị ka ọ ga-eji agwa nwunye nwa mba na ya gba ha dị patikụla nwunye nwa ya nkwanụ nwunye dike ya nwunye nwanne di ya sị ya na ya gwara ya datụna mgbe ya batara ya na mmiri nne di ekire na otu gacha nnu ka enwere ihe etiri na nne di na o megacha na ya emegacha mara na ndị dị otu a na ha wụ demons na ndị dị otu a na ị ga-ezere ha before gị mara na ọha gbugeno ịba na 6 feet na nne kwuru ihe rote ka okwughị ya na-ele nne di ya gwawa sị oge gwawa nwunye di nkwanụ nwunye nwa m toro nwa na di bụ ụzọ bi ije di ihe m mere omenala m mere emekwere m ya mere ndị ome nwunye nwa m niile mechara m ha gị gwawa na mmiri m kiri na ke na otu ga nnu na ịma m enwe ihe m tiri gị gwawa nwunye di ndị na-eme otu m na-eme na ha na-arụ ala kwezi elu nne gịnị ka m mere ọ sị nne di ekwu ekwule ihe ya nọtara kwucha ya dakapụ n'ọchị chigide kwa aka n'aka daa sị mma ọ sị gịnị ọ sị nne di ewe ọnụ na-ele hụ otu ihe si achị gị ọchị na-ele ọ ga-atọburu gị ọchị ọ sị mma ya sị ya sị ya mma ya sị mma ya sị na Chineke mere ebere wụ na o kwupụtara ihe n'ugbo ene na ya achọbụla iburu ngwongwo gbalaga n'ihe omume ọkwasaghị n'ụlọ nwa ya nwoke mana ebe Chukwu mere ebere ya open up na onye na ndụ ya nsogbu na ọhụrụ ihe n'ugbo o kwuru ya sị n'ugbo ka ya ga-akpọzi na ada nne di ya na a ga-eme ka meeting na ga-ekwu ya ga-akụrụ enweghị ihe ya ga-akụrụ ya na ya ga-akụrụ ya netin ihe niile okwu ga nga ya sị na ọ pọnishiele ya enough without ajụghị dị afọ na ya ga-akụrụ ya na si jụọ oji nwunye di ya kụrụ destin na ya ga-aga ịgwa ada nne di ugbu a si lekwa ihe mma kwuru lekwe na ya ga-ala ka nwunye di ya hụlo onye hụrụ onye azụ ulo na Krismas na ka ya nwa ego okwu ọnụ ebe ya wụrụ na ya ekwucha ya wụrụ na enwete ya shiri rọng so send ya to ụmụnna pakin without emere ya ebere ọ sị nne di ele ya si ihe pụtara ihe niile m kwụsịrị nga n'ugbo na nwunye di ngosi ikwuru ya sị mma ya achọrọ ihe gwa ya ma ekwu ya until erute na the meeting eru November ya bịa kọrọ m na nwa mba nọ na m lekwa ebe okwu na nne di ya okwu na up lekwa ebe okwu na December na alụta chakịrị Christmas na a ga-ekpe ya ka ikpe ụmụnne m anọkwa m na January nọ 4th nwanne ya nwaanyị gị ikpe m si nwa mba nọ m chetere m si nne m echetacha m ya ekowa m tie m safa unu ekpele dị ikpele ya asị m na nwa mba na asị na nwunye di ahụ na ụmụnna ya na ebidoro dị ikpe ya ebido ịkọ ihe ya maara na nwa mba nọ ka ya kọrọ m na di ya nwunye nwanne di ya nụtara kpere na fon gwawa ya na nne di ha na ọ dị ivu na ezere na mgbe ọ bịara n'ụlọ na ya na di ya lakpo ọ bịa na-enyo n'okpuru dọ oshi na dọ mana ka ihe olu na-enyo ha mgbe ya na di ya na-ata kwakịrịkwa ya wee ịṅụ mmiri gụrụ ụzọ lekwe nne di ya ka o guzi ya jụwasị mmele ihe ọ nọ na dọ ya mere ebele owedoro ụmụ ya nne di ya si isi wa gị na ya bịara mewe ka o ji ya ahụ mana ya ma na onye oge ha na imagine nne di na onye maka o buru bịa n'ụlọ na ya emeke sure na ya na di ya lakpo agbashi ụzọ tiri ọnụ juru la na nri nụnụ o nwere ihe omenala nne di so na omekwa omenala mgbe ya aṅụghị mmiri ke ya na ya na-aṅụ gị ya na-eme blood of Jesus na ihe kpatara nọ ya ejiri ya efilira yes na enwe ihe n'otu na mmiri ọ na-echu ndị omimi nwe nwa ya na ọ ga-enweta ihe nwunye nwanne di ya nụtara ka enụtụrụ ya gara aga were ya gbagachiri ebe nne di ha nọ ihe okogere ihe kwara ihe gbotọga na meeting alụchiri na Christmas a na ka aha agwawa ihe niile gwacha ya gwawa sị na nne di ha adịghị ka onye otu ahụ na nwaanyị a na ọ marụrụ mma na obi na ọ mara na ndị agadi nwaanyị o nwere ike isi waga n'eziokwu ọ maghị otu o si abịa and enwe ha na-akpọ coincidence mgbe ọ na-abịarute na ọdọ ọṅụ wụrụzie mgbe igughege ụzọ ya dịzi ka ọnụ nga ha nọ na agadi nwaanyị mụrụ ụmụ 9 na gịnị ka o jikwa na ihe nwa ya mege eme na nwaanyị adịghị ka onye nwere time ụmụ nọnsensị ahụ ihe ya gwara ya eri n'ọdọ ngwere na mgbe na-adịghị anya na ọ ga-abịa n'ụlọ ya mgbe ọ bịara n'ụlọ ya ọhụụ mgbe aka elu na ala ji gbawa ngụrụngụrụngụrụngụrụngụrụngụrụngụrụngụrụ
dike le gbo ko ga hin gbe ebilite jụọ nwunye si ihe ya kwugere ya nụgakwa ya nụga yes na nwere ihe a ga-etekwa nwere ihe ya tụkwasịra nwere ihe ya wepụrụ na otu onye eji ekwuge na ọhụrụ otu eshiri kwu ya na ọhụrụ otu mgbe aka nne eji bilite si nne ya sị na alụbatala this girl mgbe okwu mama ya jikwa enyoge ya na die na bedroom ebe ha nọ alụọla this girl mgbe okwu ahụ dara ya sị mba na mgbe e tritiri this matter na mama ya sị ya ga-aṅụrụ ya iyi ọkwa ha nwa onye ihu na onye azụrụ ya wara sị ma ya hapụga na ọnwụ ụmụachi ugbu a nwa ya nwa onye gwara single handedly ka okwu anwụnwa ebe a that this matter should not be repeated. nakwa ọda nwunye dị ndị ka ọzọ ndị ka ebu nwunye kedị ọkpara bagidere bares ya biele ngala years lele ihe ọ ga-eji ebo nne di ha ụdị ebubo a emechie the matter sa na ọhakwala ọzọ na this girl kwuge this thing na alọbatala ya mgbe ihe a mere ya sị mba ya were ga kore ya sị now ọ sị ya dịrị dị ịṅụ iyi ya nwa dịrị dị ịṅụ iyi ya sị mba na ya dị sorry na ya dị sorry ajọ isi na adịkwana sorry ọ gịnị kpatara iji dị sorry ọ gịnị kpatara ijiri bata ikwu ebe gị because of that thing i mere nwezi nwunye ndị gị na gị na-erute nso alụbata ka ọhụrụ na enwe nya mana ipenetrate lega bido kọwa ọ gịnị nọ n'ọnụ nne ya sị na ọmma nne di ha kọsịrị ajụ esi ele ụdị nne di eji kọsị ya sị na ya mụta nne di na-eshi apa ya mgbe ya batara nga na ya mụta nne di kemgbe ihe ya jiri mee ya rịọcha ya ọsị ya na ọ gbagharala emechaa mitin na mgbe ụfọdụ ya kpozie nne di na fon ọ ga-epik ya bịa notice na ya alọtara ọhụrụ na ọ wụzi ebe ihe a ya ebe ọ nọgazi na ọ wụzi ebe a ya na ya bọrọ na nwa ọtọ na-eshi etriti ya na o shift ziri were gị na-etriti ya nwa ya buruzo biji edi na ihe ekwerekwu like that mgbaka di ekwenụ dike kashịrị bụrụ mmadụ mato dike di ihe niile adaga na di ebulitesi ya nne ya sị na ọhụrụ krismas na ya sị from Ghana ugbu ya na-elegasị na ọ ga-abịa lawa n'ụlọ nne na nna ya ọ baga nga akpa ahụ o buru ụlọ krismas na ya eburu akpa ya straight ụlọ nne na nna ya na ọ ga-anọ ebe ahụ one full year ka azụ ya azụ na nne ya na nna ya azụ ya azụ na ọ nwere obi ọjọọ na ọ nwere agwa ọjọọ nwee obi ọjọọ gịnị mere otu ọ na-ebe eshe otu ọ na-ebe eshe ya na ọ gịnị kpatara ya ọ otu o si akọga ya onye ihe metụtara ụmụnne ya pụtasha na ọ gịnị ka o ji wụrụ onye kọmkọmkọm ọsọ onye ekwu na diọkpara nne di ya toshi ndị ke nwoke niile n'ihi na ndị ke nwaanyị toro ka diọkpara toro the rest ka diọkpara gwa ya dat na ya achọghị ịhụ ya ebe a in the next 1 hour onye ọbụla ya sị ebi ikpe na diọkpara ekwuole nga ka nwunye di ya nọtara na buo ngwenwe na ọ na ụmụnna ya ugbu a na onye ọbụla lashala na ọ na-akpọzi ya si biko rịọwa nne di ya rịọwa onye ke ka ya bịa lere ụmụ ya n'ihi na ọ mụọ na ụmụ nwoke 3 nke ntakịrị kperela ka ya bịa lere na ụmụ ya bịa lekwere biznes ya biko na ka di ya hapụ ịdaka ka nakwa nwaanyị ọzọ ya wụzi onye alụkwuru nwaanyị ya ebiko mere na sị nne m ya sị anọ na m ihe i kwuru ihe ị ga-eme wakpọ next time ama m na nga ọ n'ugbo ole n'ọla ha lessons ọ kpọọ next time gị si ya gwa ụmụnne gwa mama ya na papa ya ha lụrụ mmanya rịọrọ shi village ha ga-arịọ nne di na ha agawa arịọrọ na ọkwa dị sem nne di ahụ ka akpọkwa nwa ya nwoke kpọọ ụmụ ya rịọ ha ma ọ wụrụ gị nwe ịbịa mewe kọlụ kpọwa nne di kpọwa ke nweghị right ahụ don't do that ya sị nwa mba na okwedoghị ya chee na o korela ụmụnne ihe mere na o ji lụwa ọ jọsọ na-agwa ha na ya na di ya nwere obere okwu nso jikerebe gwa ya si ya gwa nne na nna ya ihe o mere na otu o shiri mee kpọrọ ndị eji ha mmadụ ole ọ kpọrọ ụmụnne ọwụ na o nwere diọkpara gbara ha ga-arịọ nne di ya na village na ha rịọ nne di ya egbe ikpere rịọ nne di ya na ọwụ na ha rịọta nne di ya ụdịka nwaanyị a I believe ọ gbaghara ya ọ ga-akpọwa ụmụ ya na ihe ga-adị mma at least nga ọ na ole nọ na ha lessons emechaa lụghachita be very very careful obi arụkwaghị ya mma ị ga-ezere na ihe niile zere n'ụdị niile ụmụnne m ihe m gwara nwekwa ihe ọnụ ga-atụkwasịrị ịnọ ngala na mgbe niile tọrọtọrọtọrọ dị ka alụbatara ọhụrụ onye na-amaghị onye wọ ma ihe okoro anya ọ dịkwa safe ya dị very comfortable na akọtọrọtọtọtọ ọ wụ onwe ya ka o bupụtaka lewe toshi akọtọrọtọtọ ịdị ya zọkwụtọ ga-eche were nkọtọrọtọtọ dị afọ gị bata n'ụlọ di ọhụrụ ọ wee ebe ọ bụla ị batara gị hụ somebody na-amaghị onye wụ ya ebido kọwara m ọkọchị asịkwa m dịkwa careful dị careful ka ọrụ na mma ka oke nwanne ka oke gịnị gị onwe gị n'idiri dị careful with such person ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị ọnụ